Miss Ama TV. Ndewo na ụmụ akwụkwọ mara ihe. Akụkụ ahụ mmadụ, kwuo ya. Akụkụ ahụ mmadụ. Ị nwere ike ile onye a anya? Ị nwere ike ịfụ isi ya, anya ya na ọnụ ya? Akụkụ ahụ mmadụ, kwuo ya. All right, boys and girls, we are going to be learning parts of the body in Igbo language. Now I want you to say it in Igbo language. Say akụkụ ahụ mmadụ. Akụkụ ahụ mmadụ. Ndewo. Nke izizi anyị nwere ebe a bụ gịnị? Isi, head. Kwuo ya. Isi, head. Ndewo. Ọzọkwa bụ gịnị? Ntị, ear. Ntị, kwuo ya. Ọzọkwakwa. Ntị. Ndewo. Anya. Anya, eyes. Anya, eyes. Kwuo ya. Ndewo. Imi. Imi. Kwuo ya. Ọzọ. Imi, nose. Ọnụ. Ọnụ. Kwuo ya. Ka m nụkwa gị ọzọ. Ọnụ, mouth. Eze. Eze. Ị nwere ike igosi m eze gị? Can you show me your teeth? Eze, teeth. Ndewo. Ire. Ire. Kwuo ya. Ọzọ. Ndewo. Aka. Aka. Kwuo ya. Aka. Ọzọ. Ike. Ike. That is what? Buttocks. Ike. Ọzọ. Ndewo. Ụkwụ. Ụkwụ. Kwuo ya. Ọzọ. Ụkwụ, legs. Afọ. Afọ. Ọzọ. Kwuo ya. Afọ, stomach. Azụ. Azụ, back. Azụ. Imeela ụmụ akwụkwọ mara ihe. Ngwa ka nye n'unu ihe omume a na-akpọ gịnị? Class work. Achọrọ m ka ị gwa m akụkụ ahụ ndị a n'asụsụ Igbo. Tell me these parts of the body in Igbo language. Ndewo.